Igbo ndị mana ege m ntị ekenekwa m na asị m ka onye chi na-ezelu biko onye ajụkwana m ihe mem na because all can say about my job has been very very demanding this year, but nevertheless we move. I'm just so tired and I just have to do this because this are the kind of video enjoyed on now. Before I aga n'iru biko asị m ka ike uru eda nwere obi umeala iru obi ume mmụọ na eziokwu na ekene video na nwancho egosi gị. After then quiz I heard them not be because now this type of thing is what I've been speaking against. On your bone enwete I see to that don't worry, I try to make okutumo the end of this video. Share I post speech for na face. Ngwongwo niile na-afụ ebe a kịta bụ ngwongwo esi n'ọta onye pastọ wee nweta nke tata na Nigeria. Biko na ụmụnne m, ngwongwo niile unu na-afụ ebe a kịta ngwongwo enwetara n'ụlọ ụka a na-akpọ Knowledge of God Family bụ ihe enwetara ihe a. Onye a na-akpọ Pastor David Elijah a were ka ejide n'ụlọ ụka ya tata witi ngwongwo niile anyị na ha afụ ebe a kịta ọ na-ebupụta. Dịka esi wee kwuo, akwụrụ na this pastor one of the most powerful pastors in that area. Eyetago. Now today gịnị bụ ihe mere eji wee jide this man? Ihe eji wee jide this man bụ na ya na onye okwu sebere ya na ya bụ landlord ebe ọ rụrụ ụlọ ụka ya. Now ya na this landlord amara o jeruo ụlọ na this man without the permission of this man. This man were je gbaa ya akwụkwọ na court. Then n'ịgba ya akwụkwọ na court ahụ ka ya na this man ji wee kpebezie ikpe na court. Were kpegidezie dị ikpe onye nwe ana wee win ya ewere akwụkwọ ana were onye chi ya onye nwe akwụkwọ ana then wee nye onye nke a notice ka o wee si n'ụlọ ahụ wee pụọ na data ana wee pụọ. Now ọkpọ isi ekuracha na nya ma esinata na ahụ pụọ na enwere ife ọbụla ya eme ka nya si ebe ahụ pụọ based on na ọmụdị mmadụ ọ bụ ọ sị na ihe ọbụla ọ ya apụta nya pụta na nya ma esinata ebe ahụ wee pụọ. Okay, now mbọsị ya na ndị kọtụ kwuziri eruzie na ọ ya apụ o wee jụ na nya yara apụ. Ndị kọtụ wee sendizie ndị ọrụ ha ka ha bịa tụpụrụ ya ngwongwo ya ezi. Anyị negharị anya n'ebe ihe ya afụ na ngwongwo niile esi n'ime ụlọ ụka ahụ wepụta ebe ihe. Mana ihe koziri ndị mmadụ abụghọzi, ihe koziri ndị bịa dị ọrụ abụghọzi dị ngwongwo nọọzi na ha ababazi so many places wee fụbazie ihe ndị ha ekwesịrị ịfụ na ihe ndị ekwesịrị ịdị n'ụlọ ụka. Ngwongwo niile ihe na-afụ ebe a kịta ma pictures ndị mmadụ ma mpiano ma ihe niile juru n'ime ebe a. Ha na-ajụzi how comes picture ndị mmadụ zi ma keys ị na-anya ị afụ ebe a na-adọkasị the picture. Ihe ndị a niile bụ ihe ịfụrụ a na-enwetagasị ma ụmụ spirits ị na-anya nke a bụ picture nwatakịrị ma ụmụ incense ma ụmụ ncha na holy ihe na lee nke a na fast selling nke a bụ nke o ji arụ ọrụ ndị na-azụ afịa ma mpiano. Ihe niile a ka a na-ewepụtasị n'ụlọ ụka ya ewee na-ajụzi outcomes echeziri na onye asị na nya bụkwa pastor. Then nke koziri ndị a bụ mgbe a bịaziri n'okpuru ọta ya n'okpuru ihe eji enye onyinye wee fụzie kia nụnwa na-afụ a na-ewepụta kịta ewee na-ajụzi ka ezi ihe kia na-eme. Ọ bụrụ na ọ n'ime nke ịfụrụ dịka nwa bebi ka ọ rụsịrị ihe a niile wee deba n'ime ya onye nwa ma the reason ha ji wee na-adọkasị ihe a niile so that if at all na enwe onye ọbụla ihe a na-eme affect ka immediately destroy those things ka onye ahụ nwee ike regain ya freedom. Just watch ya etu esi adọkasị picture ndị mmadụ ka ezi ihe picture ndị mmadụ na-emezi n'ọta ka ezi ihe pictures ndị mmadụ na-emezi n'ọta. Now ebe ị na-afụzi kịta bụ data ọta ebe a na-egwuzi ana ebe a sị na o niri isi mmadụ allegedly because anọrọ m de nọ na asị na ebe a kịta ịfụrụ dị etu a bụ n'elu ọta ya ebe o niri human skull. So bikonu etu a ka unu fụrụ ndị mmadụ si eme pastọ ha na-abarakata aba ha. Nke a bụ olive oil na a na-eresi ndị mmadụ and ndị nọ within that area na-akọwa na this man anytime o host crusade or if at all no midnight prayer ka ha na-eme na crowd ya dị everywhere, as in everywhere ya dị so tight by people, everywhere ya dị overcrowded and ihe ndị a na-abụ grounds ebe ndị ọ nọ megasịa crusade. Ihe ndị a bụ ihe a na-afụzi according to ndị obodo na ihe a bụ ihe a na-afụzi ebe a and na ndị na-efolo karị ya bụ ụmụ nwaanyị. Majority of ndị na-efolo ya bụ ụmụ nwaanyị. Ihe ndị a bụ ọgwụ ndị ọ na-abụ oni ebe mmadụ ma akpọ ya ọrụ onie o werekwa aka ya abụọ bịakwa were ya mee na nye eme miracle.
ihe a wegharị nje miracle niile ọ na-arụkọba since were ya na-eri ndị mmadụ. Nke a bụ akwụkwọ o ji ede afa ndị mmadụ. Amarọ m ihe afa ndị mmadụ na-eme ebe a. Thank you. Ama m niile na-esi gị a. Yes. Akwụga otego aka m kwubele ha sị gị onye ọbụla enwetara ọsụkwa ya bụrụ eni pastọ enwetara ọsụkwa ya bụrụ n'okwu ogirisi ka o kpeta ukwu ogirisi ka o dosa ka eyi ihe dosa si jee kpoli ya titue ụnụ ụka ya. I'm still standing on it. Si jee kpoli ya titue ụnụ ụka because some of the things na-eme kịta n'ụwa. Let me tell you people, onye ọbụla na nwere any pastor ọbụla na nwere track record of ebe ọ na-asa avụ kedu ebe o si pụta. Who are those people that can identify and testify for you in the last 15 years? We know this man ebe ọ na-elebo with under this person. We know this man ebe ọ na-elebo ebe dị otu a. We know this man somewhere. Pastor ada ama kadibia. Pastorship ada ama kadibia. Go and check the record of so many great men of God who are doing great for God in this kingdom anonymia, in this world, especially Africa at large. You find out that they have served. There is a track record of people when they are serving. Go and watch Holy Ghost moment in David Oyedepo, 1986. You watch 1986, 1994, 1996. You see how these people look like then. You see how they look like. You see how they look like then. Or was it late Benson Idahosa? Or was it Johnson Suleiman? Or the Johnson Suleiman ki ya fumbe hana elebo. Ifumbe the first man who's a private jet. Mbo na sponsor the guy in a school and mbo sponsor the guy abroad. Go and check all those things. If was the man nata many years later, we go near a private jet because he labored for it. Or was you or was mgbe nwoke nwe redeem mgbe ha na serve under this man late Benson Idahosa. Mgbe ha na serve there. So these are the people who have been in and their track record, evangelist Ebuka Obi. When these people were laboring in wilderness. Man, I can't find somebody like this. Makata conductor. 2 days. I can't be. Olobana nweke save tego ojebitego because all man as bad. O ye rent musicians, o ye menka, o ya achụ one thing eme, o ya na-akọ tight, na-akọ evangelist, na-akọ nka, na-akọ nke ọzọ. At the end of the day, I'm a mechanic, but I still stand on my watch and I'm still saying this thing now. I believe in Jesus Christ and I believe in God. No amount of fakeness can die that will shake me. And I'm also encouraging you, no matter how we let them not discourage you. Let them not discourage you. They can't discourage me, neither will they discourage me and you. Because during the time of Jesus put us in na follow ndị na-eme n'afa ka ọsị ha mba sirapụ. Because in the process of uprooting this thing, you uproot the main one. Rapụ ha na mbosi ọsọ mee gịnị agụọ mile. Na mbosi ya agụọ mile. What is all this thing? The pastorship and serving in Lord's vineyard anara ama. The parable of the sower shows that Jesus naga find people sitting idle or say go and walk till ochota 6 p.m. But at the end of the day, everybody we are paid equally. No discrimination. He paid everybody according to Megine Kasi Welo. Equally. Even a pastor won't even there. No, they catch you oglis, no, they general no mad in here. Unu GD. Tuani yanga unu tocha ya gu n'etiti unu ka because these people na-ebutela ya aja afa in this Christendom. I'm still standing by it. Onye ọbụla enwetele siti tuwe ya tie ya gwukwa etili tie ya na wele ebe amele gini wele ebe na-akọ akpụ ọ hapụli ụmụazị wele na-agba bọọlụ ụmụazị na-agba bọọlụ at least as bad as I discover you for talent there after 5 years. Rather than happen that in eba that is of no good. Iya akpọ mmadụ na-eme arrange. Iye je ni ogwu na be mmadụ. Iye me nka. Iye jike what is pastor doing with people's picture? Na akpọ nwoke pastor. Na nke na aba kita. Onwe nke na aba. Amam na aba ko Port Harcourt asị na ọ pastor na city. Mara na ta village ọ na-eme agwụ. Share I post speech for na face.